Isiokwu m n'abalị a bụ ugwu, n'okwu bekee honour. Ụmụnna m ndị Okebulani, ndị Yoruba, ha sị gị na ọ bụrụ na ị nọ n'ụzọ na-achụ akụ, ị nọ n'ụzọ na-agaje ịchụ akụ, ga-ebu ụzọ hụ ugwu, na gị were ugwu lataba, na ọ bụrụ na ị hapụ ugwu gaa chụrụ akụ, na ị ga-emechi wekwere akụ ahụ chọwa ugwu. Biko, aha m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Abụ m onye Igbo, abụ m onye Chiism, n'okwu bekee Godianism, ndị chọrọ ikpere Chineke otu ndị nna ha si kpee ya. Maka na otu nwanne m nwaanyị, ọ sị gị na ndị mbụ soro Chineke na ha efughị ụzọ, maka na ndị mbụ maara na Chineke ma ụzọ ọfụma. Ndị ole wụ ndị mbụ? Ọ ndị nna nna anyị, ndị ahụ ji omenala kpere Chineke. Ọ ga-adịrị Igbo la mma. Aghaghị m ikele ọha nwe eze. Ekelere m onye ukwu m, onye nta. Ekelere m ndị nze ma ọzọ. Ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mkpọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Ihe m kwuru na-asụ Igbo wụ na a ga-esiri n'ụlọ mara mma pụọla ama. Izu ka mma na nneji ịnọrọ n'obodo, ụdị oge ọbụla ọ sọrọ gị jiri ịkpa ha na agwa obodo ahụ na-asọ ihe na-awụghị omenala obodo ahụ, ntọala ya, iwu ya, i mejọọ ya, o nwere ndị na-aga enyere gị ugwu, maka ha ma na ihe ị na-eme n'ala ahụ adịghị mma. Ana ha makwa na ala ịchọ onye ụrụ na ọ gaghị ị ga-ara ahụ ga-ahapụkwa ahụ welite aka. Ha ga na-arịọkwa gị, na-ebokwa gị. Ndị Igbo sị na ezi aha ka ego. Ekwekwana ego meta ihe ọ ga-abụ ị bịa ụwa ọzọ ga-atawa ahụhụ ya, ma ọ bụkwa na ị nọrọ n'ala ma ụmụ gị na-ata ahụhụ ị metara. Anyị ga-akwụwa aka anyị ọtọ ka ihe mara Igbo la mma. Igbo.